Chief na Lord, kudo di ron. Awumu evangelist. Evangelist Ken. Ozioma Chineke ka m jiri bịa. Sị ka m wetara m ozioma n'ụlọ. Taa na-enwe dịkwa na ndị bịago ụlọ ụka. Ịghọtala? So ana m aga n'ụlọ eji ozioma. Ozioma Chineke. Ọ ya ka m sị ma ewetara uru ozioma Chukwu. Ka anyị nọrọ ya kparịa maka Chineke. O Chief ka ọ ga-adịrị na ijikwa ahụ Tanya ijikwa ahụ ote ihe na-akwụ n'elu n'ala n'ije ahụ gị gara n'ofu ka egbe obajelis gị macha aka ka ikwe m n'aka aka bụ ọrịa ịnụ na gọọmenti so onye ọbụla nọ n'ụlọ na iwere ụkwara nta zoo nwaanyị onye ọbụla kwara nta ala onwe n'ụlọ gị gara bataba onye gbapere gate ruru oghe site at home another ya nke ọwụhọ mgbu Chief, ewelewa kama na enwere faith in the Bible and I have faith in God. Enwedo onye kpụrụ onwe ya nwa Chineke n'ime mmụọ na mmadụ. Ọrịa na-efe efe ga-ejide. Onye nwere uche nwee mgbọrọgwụ n'ime Chineke, kwa mgbọrọgwụ n'ime Chukwu. Onwedo ọrịa ọbụla, sịkwa dị ọbụla sị ya kpọọ ya ga-efete nwa Chineke. onye akọrọla gị Ọ ihe akwụkwọ nsọ mere ka m na-eme ka ị mara. Maka na nwunye ọbụla kpọrọ Chukwu ya, kpọrọ Chineke mmadụ, kpọrọ Chineke nke ya. Onwedị ụdị ọrịa ọbụla ọsọ ya wụrụ ga-arịa n'ụwa na emesịa because ọ ya akwụkwọ na lụrụ enyi. ọ ga-elokwenụ gị onye ma elulu ihe luo ntala imo luo enyi luo gbado maka Chineke maka esiri ngoda bụ pozo nwe ya dị ugwu inwere faith na Bible ọrịa niile na-egbusi ndị mmadụ nwebere faith gị kwụsị ya gị were faith gị bụrụ ka igwe bụbata m n'ala ezi m ịkwọkwara aka gị ma bata ịsapụrụ ahụ ma bata tantalize asụ onye ọbụla ji erewa ahụ eleke gị faith asụ dị kọba imi onye ọbụla were ele ihe a na-eji ekpuchi imi Luzmas na asọ onye ọbụla ji ekpuchi imi eleke Luzmas ọwụ otu ihe a masị ndị ya eleke gị ka ighewe ọnụ oghe gebe imi ome ighewe ọnụ ọhịa gebe ntọ ọhịa si ebe kwụrụ ụkwụ ka alọta kwụgbute nga ịbịara bụ isi ma ozi ọma ị nwere faith na Baịbụl gọọmenti sịgo akwụkwọ nsọ sịgo sọpụrụ nna gị na nne gị ka alaeze Chineke nwee ike ime gịnị iru gị aka ọ bụ ihe Baịbụl nwa kwuru Baịbụl sị anyị na onye na-enye ka a na-enye gị sọpụrụ Chineke agọzie gị mana mgbe ị na-achọ irụpụ isi mma na ibe ya ọwụ ya Chineke gọọmenti so onye ọbụla site at home asịdịgo kwụsị ikpere Chineke but for now ọrịa juru ebe niile ka a ghara ịsịkwa na ị gajiri izi okeke oziọma bụrụ ọrịa ma ọ bụ ịgara izi oke akụ oziọma bụrụ ọrịa site at home ọhịa Baịbụl kwuru gị were ọnọdụ You tempt God. I didn't know you was o butere ọrịa. You're tempting God. Nọrọ n'ụlọ ọkọ nsọ na ibere gwa anyị bụ ya n'isi. Ọwa aha anyị ka ejiri de Baịbụl. Baịbụl na-eji n'aka aha m ọkwa Chief Jeremaya. Aha m nọ n'akwụkwọ nsọ. Esther, ọ ya aha m nọ. Aha ka ya Esther. Mmadụ ukwu mbrut, ọ nọ n'ime Baịbụl. Mpa m ukwu bụ Jezebel. Ọ tụkwa otu aha. Jee bidoro ya ihe ọbụla ọwa aha edere n'ime akwụkwọ nsọ ọwa aha mpa m ka ukwu ka gụnwa ga-abịa ịkọrọ ihe nọ n'ime Baịbụl asa anyị nọrọ dinta ewe onye aja ketara ibe ya nda ọ ihe gọọmenti kwuru we should keep dinta ihe okwukwe nọ na ya ọ ihe gọọmenti so onye abịakwala nda ka ịhatị aka ka ikwe isolation ya wụ anya isolation okay gọọmenti sị isolation anyị sọ ga-asọ awụ ya bụ gịnị isolation anyị abụọ sọ ga-asọ gị bịawa hali aka ka ikwe m n'aka gafukwe Chief biko eweli iwe ihe m bibikwere mbịa ha ewe ozi ọma ngwanụ eweli iwe ebe ịsa anyị agịda esheki ngwa no problem anyị agịda esheki mana nyerigide m oke wee oche awụkwana m onye oziọma ka m na-eji se nwedị ihe ọdọ
So tembe kwa n'ụlọ m ine m oche m nọrọ n'ala at least akọrịa ogodi na akọrịa nụ kọrịa Chukwu. Ọkwa oche wụ mkpa. Oche bụ ihe dị. N'oziọma kwa nne. The two thing in two. Thank you, Chief. Hey, yeah. Thank you, Chukwu ga-agọzi. Thank you, Chief. Chukwu ga-agọzi. Isolate, ya wụ iso ga-asọ. Bupu. No. Where is home? Mombo. God so loved the world that he gave his only begotten son. Jesus ji mmiri agwọ ọrịa ewu. Ọgwụgwọ gara n'ime ala mmụọ bụrụ ọrịa. Mme Chineke m. Onye ma na-eme mma. Nọ mere ka ewu nnu. Ngwa. Onyojama. Thank you. Gafukwe. Akwa ikwaranta ala ọla gị. Ọkwa ibere eze ọjọma ngwa pụlitezi ekwu eze ọjọma ngwa njọ niile ma ọrịa ka iburu bịa maka iburu na anụnụ ha niile anyị na-ene gịnị ekwe akọ nsọ Chineke iji ime mmiri mebi ya. Ya na kwa mụ na Chineke. Kwaranta izo onwe bụ ngwa oziọma bido. Isolation. Isolate elelu. Akwụsa asa ọrịa na-efe efe agịda efe ụmụ Chukwu. Ele ihe chọrọ agịda anụ ọhịa ịbịara anwa Chineke ọnwa. Ụnna Chineke ọwụ ukwu. Don't tempt your God. Ya ụga mụ na Chineke God. Don't tempt the Lord your God. Give to Caesar what is Caesar. Give to Caesar what is Caesar. Oh, yeah, give. Obey ndị nọ na government authority. Ọwụ ihe ọwụ. I don't give to Caesar what is Caesar. Give your guy money Chineke. Chineke sị nọrọnụ n'ụlọ. Ndị gọọmenti ekwuo ya. Anyị na onwe anyị kwa n'ụmụ Chineke anyị jiri anya ahụ ihe otu ụwa niile chere ga-asa kịta. Wista ka a na-akwado ihe ma anyị nọ n'ụlọ. Ọ ga-arịgide ihe abụta ọrịa ugbu a ya ka Chineke nọ hapụrụ onye osie ya abụta ọrịa. Ọ ihe ji sị gị kwara nta onwe gị kwakpụrụ n'ime ụlọ gị kwara onwe gị kwara ezinụlọ gị kwara nta kwara Igbo kwakpụọ n'ụlọ for the main time until this Panasonic until this pandemic adị over. Onye ọbụla apụta garịrịwa. Ị nwere ike ụgwọ aga aka itesara na wọl ote gị tere ọrịa. Gị kwe mmadụ n'aka gị kweta ọrịa. Mmadụ ụlọ mere ya Chineke ga-aza gị bere Chineke akwa. He will understood our heart of heart. Gị na-aga nwuje ibere ezi m oziọma. Plant food. Ya ka anyị na-asọ okwu Chineke asọ. Dede m bụ Baịbụl n'obi. Ekpere m 42 decades naanị m. Praise ịnọdụ bụ ekpe gị. Onye ekpogona. Ị na-ekpogona kopụkwa isi. N'eke m nọ nga na-ekpekpe gị sị m kpogona. Praise ịra m Chineke ma mgbe m bidonye. Ijiri ozi n'aka n'ikpe n'ozo otu ihe. Isi achị ozi n'aka m chịtọ n'ọkọkọcha ya ruo na njishi. Kedu iwa musu? Onye? Asị wọdọ ọrịa na ga-abịa oke makpụrụ gị n'ime oke. 14 days gị gbasa kasị ka m zule gị ike. Iwuda ajọ ezigbo mmadụ. Eru 14 days. Ọ ga-eru 14 days. Ke gị 3 days. 3 complete days. Mmemme na-ekwu ya ka ewu mmadụ. Who you? Fike who you? Oh, we are who are we? Who we? That was the nonsense. Stay at home, please. Stay at home. Stay at home. Quarantine your family. And stay safe. And stay safe.
Mege togeto. When this pandemic, thank you. When it is over, I want to see everybody moving around freely. But if we eventually or peradventure give again here, Gary there. Ega no Ariana. Give more. No chakwaranta, potation to judge the gasori and Murugu. Indian daily go. Mbopotagoti, Mbuga. Work out again 1 second time. Stay safe. We love you. And I love you too. And that, oh yeah. Mama. Elish, which